Gọọmenti etiti ala Naijiria emego ka o doo anya na ya dị njikere ịkpọpụ ohere ọma dịgasị iche iche ọfụ maka ụmụ akwụkwọ ala Naijiria site n'ezigbote njikọ aka n'etiti ya na United Kingdom (UK) n'ihe gbasara ịgbanwerịta mmụta n'ezi dị elu akpọrọ Transnational Higher Education (TNA). Ya bụ njikọ aka bụ nke a tụrụ anya na ọ ga-enye aka wee belata ihe nhịahụ ịbanye na mahadum dịgasị iche iche n'ala anyị nakwa ihe oke ọlụ na-adakwasị mahadum dịgasị iche iche, kwado ụmụ akwụkwọ ala Naijiria site n'ịkụziri ha nka dịgasị iche iche ha ga-eji wee dị ka ndị ogbo ha ndị ọzọ n'ụwa ma gbochikwe ị na-enwe ụkọ ndị azụrụ azụ n'ala anyị. Princess Ikwalite nọ n'ebe ahụ maka ọrụ anyị ka ya bụ ihe si wee gaa. Ka ọ na-anabata ndị ọbịa sitere UK na ndị nnọchiteanya mahadum ndị Britain bụ ndị gọọmenti UK du ha bịa, ka Minista Steeti Mmụta Dọkịta Yusuf Sununu gosipụtara olileanya ya na ịrụkọ ọrụ ọnụ nke a ga-enyere obodo Naijiria aka imemina ọtụtụ ihe ịma aka n'ihu dịrị mmụta na Naijiria. Sununu sịrị na ike mahadum Naijiria ezughị ịnabata ọchịchọ ndị niile gụsịrị akwụkwọ nke sekọndrị nke na-abawanye ụba kwa ụbọchị, nke ọ sịrị mere o jiri dị oke mkpa iwu ụlọ akwụkwọ mahadum ọzọ ka ọ wee nabata ndị dị otu a. Na mbụre ka onye ndu ndị ọbịa ọkammụta Steve Smith sịrị na ihe mere ha jiri bịa ya bụ njem bụ ka ha na ndị Naijiria wee rụpụta ụzọ ka mma iji rịkọta ọrụ ọnụ maka uto mmụta na Naijiria n'ọdịnihu. O kwupụtara na Naijiria bụ otu n'ime mba ise ndị UK na-eme ka ịdị n'otu ha siwanye ike n'ihe gbasara ịgụ akwụkwọ na mba ha, nke ọ sịrị na ọ ka ọnụ ala karịa ije UK ịgụ akwụkwọ. Ịgụ akwụkwọ na mba ọzọ dị iche na mba ụlọ akwụkwọ na-enye ya asambodo dị. Site na Abuja, Princess Ikwalite, akụkọ ụwa ABS.